Daalụkwanụ, ndị ọma na-ege ntị. Ekene m onye ukwu, kene onye nta. Ife onyonyo unu ga-watch kịta, ihe a unknown gunmen. Mana o nwee, before anyị etibe unknown gunmen, unknown gunmen, ka m gwakwa unu, o nweghị ihe gbasara this group of people na IPOB. O nwere ihe gbasara ha na bụ IPOB na these people enwelo connection. Mana o nwee mistake ndị be anyị na-eme, ndị Igbo especially. Ndị Igbo kwesịrị ịdị na-amụta ihe n'aka ndị ọzọ. Mgbe ejide Maazị Nnamdi Kanu, ka ejide Sunday Igboho, ndị Igbo mana ha na-aga for election, na ha ga-aga for presidency. Ndị Yoruba mana ha na-aga for presidency. Ndị Yoruba, through the help of Obasanjo and their traditional rulers, the Oba of Yorubas, ha amalụ na ha need ka other zone or other people disguise ya in the help na ha na-help Sunday Igboho, wee deprive or wee put a problem in Yoruba land, example of what you see in Igbo today. Mana ndị Igbo sense ha elulo there. They abandon their own. They abandon Maazị Nnamdi Kanu in DSS custody without making any arrangement on how to free him, thinking that they will can go and bring presidency. Now anyị ama mụ ama akọwanwu ma these people ma Tinubu boys, because Asari Tokunbo is working for Tinubu, and Asari has a lot of Ebubeagu disguising themselves as a Tinubu, as a Hope Uzodinma's vigilante, which they have circulated in every Igbo land today. Now, ọ ga-adịrị ndị Igbo very difficult idetect ka a group of people, because ndị a na-ga na-emezi ya na n'afa Maazị Nnamdi Kanu. Remember, IPOB leadership have told you they don't have hand in any election. IPOB anaghị participate in any election. That does not mean that IPOB achịlọ gị aga na tụọ election. Now, because of ndị Igbo abandon go the Maazị Nnamdi Kanu, Atiku now nwere ike use any person in disguise of unknown gunmen or whatever na ha na fight for the freedom of Maazị Nnamdi Kanu to scatter Peter Obi's plan, which I am not against too. But ihe m ji ekwu ya bụ ka unu malụ that na every activities na-eme today, ndị Igbo planned all these activities to shoot theirself, to shot theirself on the leg. Now, before anyị watch the video, achọrọ m ka unu water point ebe m na-aga. Ọ bụrụ na ndị Igbo, Igbo leaders, Igbo traditional rulers and the Igbo elite jikọrọ aka ọnụ kpọpụta Maazị Nnamdi Kanu, one Yoruba elders and the leaders led by Obasanjo kpọpụta Sunday Igboho, onwere onye ga-disguise onwe ya as unknown gunmen na destroy Labour Party or Peter Obi campaign in the name of ka Maazị Nnamdi Kanu wee pụta, because IPOB did not send these people. They are not representing IPOB. Mana ndị Igbo make a wrong plan. That is why I tell you people, ihe unu fụrụ ebe a just a minor to what is about to befall on Igbos, all in the name of these people. And ọ ga-eme o metụta onye, ọ ga-emetụta onye ukwu, metụta onye nta. Ka anyị ghara ikwubu ọtụtụ okwu, ka anyị ga-watch anụ the video. Anyị watchịcha anya i wee malụzie ka ihe kpata ihe a ga-eji wee dị possible. Amalọ ma ndị a ma ha bụ ndị otu Tinubu, ma ha bụ ndị otu Atiku, ma ha bụ ndị otu Ekperima. Amalọ m ndị ha bụ, because emebeghị m investigation, but adịgodu m 101% sure na ha bụlọ IPOB. IPOB has nothing to do with these people. ESN has nothing to do with these people. So these people now, you can investigate them. Follow Atiku, Tinubu, Asari and Ekperima in Finland. These are the people you need to look into. Ekwuchego m. Ka anyị watch anụ the video, then ị watchcha anyị, ị malụ na ihe kọsụrụ ya bụ Maazị Nnamdi Kanu ka nọ na detention. The any person can use Maazị Nnamdi Kanu name to destroy any person they want to destroy in the East, and it will be very difficult for you to know, because Maazị is not with us. Almost here Biafra. Once again, I am MAP Eziokwu bụ Ndụ, one in Biafra land. Share the video. Thank you. Ka anyị watch anya. Of Enugu West Senatorial District. We are here, we are working live and direct to ensure that this land belongs to the Federal Republic of Biafra. We are working tooth and nail. in the bush, in the village, everywhere, all this political party and political jingle, we are here doing what we are supposed to do. It's our duty to defend the land, to fight for the land. We are here live in our local government, where this political jingoism, political thieves are here trying to sell our land to the people. This is the place we are. So we have hope. Thank God for Chukwu Okike Abiama, who has given us the strength all these years and all this time to ensure that we are there, that we are working. Buzz the car. Buzz the car, buzz the car, buzz the car, buzz the car. Buzz the car. This is the car of the leader. It has been destroyed. Yes, it has been destroyed. We will continue to do what we're supposed to do. And that is it. It is going on. Thank you.